Ndị Anioma, daalụ nụ. Ekenekwa m ndị nze, ndị obi agụ agụ nụ, ndị ọmụ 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 nụ, ndị nze, ndị odogwu, ndị iyese, ekene m ụnụ. Ndị ọza, ekene m ụnụ. Olinzele niile, ekene m ụnụ. Ka nke mkpọ ka nke nekpọ na ekenekwe m ụnụ, si ụnụ daalụ. Ụnụ obodo ya arịkwa ụnụ mma n'aka o. Ife anyị na-ekwu bụ okwu Anioma. Bikonu, ka m na-arịọ, mụ bụ ọmụ onye bụ Chibe Okonkwo na-arịọ ụnụ, ọmụọ bịọ asị unu, biko, ekwekwana nụ ka Anioma anyị na-anachi anyị. Bikonu, ana m akpọkuo ndị stakeholders, ndị governors, ndị obi niile, ndị olinzele niile, ndị South East, bikonu, na kịta bụ oge anyị. Ọ bụ na Anioma anyị na-anachikwa anyị by this time, I don't think we'll have it again. Bikonu, arịrịọ ka m na-arịọ, bikonu, ekwekwana nụ ka ife nke anyị fue. Bikonu, nke onye ama funachi anyị, amachọ ka nke anyị funachi anyị. Bikonu, arịrịọ ka m na-arịọ, bụ onye anọ na anọ ma ndị n'obodo oyibo, onye ọbụla tinyebe aka. Bikonu, ndị South East, bụ ọbụla na onye anọ na anọ, ndị obi ka m na-agwakwa, bikonu, ekwekwana nụ ka Anioma ananachi anyị. Biko, Ned Nwoke alụgakwa egbue na nke fọdụ na-edekwa anya n'aka. Bikonu, bikonu, ka m na-arịọ, bikonu, ka m rịọ, ekwekwana nụ ka Anioma ananachi anyị, ka anyị nwere nke anyị, ka obi luo anyị mma. Na asị na nwata nwere nke obi adị ya mma. Bikonu, ka Anioma luo anyị aka, na ọ luo anyị aka, onye ọbụla ga-adị happy. Bikonu, arịrịọ ka m na-arịọ, biko, ekwekwana ka ife ọbụla nọ wee kwu ka o mebie unu obi. Onye ọbụla tinye ebe aka ka anyị nwere Anioma anyị, na anyị nwere Anioma ahụ efu enyi anyị enwere nke anyị, ụmụ anyị amarịbụwa akwụ. Onye na-enwe n'ọrụ enwere ọrụ, nke na-enwe aka ọrụ enwere aka ọrụ. Biko, anyị enwe ike control resources anyị. Biko na arịrịọ ka m na-arịọ, okwu m akarịkwana nọ. Daalụ ụnụ, daalụ ụnụ, daalụ ụnụ shinne.